waking one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Master prophet onye amụma Biafra. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Onye amụma Yahuwa. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Okorobịa dị mma. Master prophet, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Biafra spiritual leader, the awakened one. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Master prophet aka na-agwọ ọrịa. Ihe kwuru na-eme okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Master prophet onye amụma Biafra. Anyị sokwa gị n'azụ okorobịa dị mma. Onye amụma Yahuwa the great ya. Ihe kwuru na-eme. Onye amụma Yahuwa the great ya. The difference is clear. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye master prophet na-echere m echiche ọma. Abụ m onye n'ụwa. Onye ka mbụ n'ụwa. Abụ m onye
Udo, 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 udo. Mama, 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 mama. Mama, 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 mama. Ụbọchị taa wụ 15th of January 2026. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. The prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofatna. Ndị Igbo ya dịrị unu na mma. Ekelene m unu, ya dịkwara unu na mma. Ya dịrị unu na mma. Ụbọchị taa enweghị ihe buru ibu m ga-ekwu, ama aga straight to the point and gbuo ya nkenke. Maka ile anya, ụbọchị taa wụ ụbọchị a na-ezu ike. Achọghị m iwesi ihe niile na social media. You have to understand onye na-anọghị nga anọli ozu. Asị abụọ ọ na-esi okwu na abụọ. Let's just say na Maazị Nnamdi Kanu anọghị nga anọli ozu. Let's just say. Na ọ na-esi n'okwu na abụọ, na ọ ga-esi n'okwu na abụọ. But mụ na onwe m aga ekpe na ọ nọghị nga ọ na-eli ozu. He might pretend na ya anọghị nga anọli ozu. But mụ na onwe m aga ekpe na ọ nọghị nga anọli ozu. That means na ọ kwesịrị ịma ihe na-emeni. Ya na-eme na ya ama. That means ọ na-pretend. Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra. Oh yeah, he would organization or whom he would. Ndị Igbo na-anapụ ndị Igbo like chance onwe ha. Ndị Igbo niile m mere employ na company m. Mgbe m nwere company, ha niile sabotage m. Nsogbu m nwere na company m, onye Igbo kọsụrụ ya. Mmadụ Yoruba abụọ nọ na m ọrụ. Ihe ha niile na-aza m saa tileshi m nyere ha ego ha. Ndị ọcha niile ma ndị Spain ma ndị Bulgaria and Hungary niile nọ na m ọrụ. Ha niile na-aza m saa ọnụkwa n'ọfụ. But ndị Igbo nọ na m ọrụ, mmadụ atọ ndị Igbo m tinye n'ọrụ, ha niile created a problem. Ha niile ofu onye adụrụ. Ekwughị m ya, enwe ihe ga-eme m because the court case agana akwụnọkọ m ụgwọ offense ya. Ọ adụrụ onwe ha akwụkwọ mee ya ọrụ. Take a risk nye ya ọrụ. And the risk ihu m tekiri, atara m ahụ ya for 5 years. Chineke mere ebere aga m mkpọrọ. But akwụrụ m ụgwọ ya for 5 years. But o tinye m na nsogbu. Ndị Igbo awụhụ onye na-akpọ ije.
ọ dị ihe mwute na ana m ekwu ihe ndị Igbo awụghị onye a na-emere n'ihe ọma. They are working the one aga nwụrụ na ndị Igbo. Ndị Igbo ndị ọjọọ jọrọ njọ. Ndị Igbo onye ha na nwanne ha kwuje ije, ha hapụ ihe kwuje chụma nwanne ha. Mgbe anyị na-achụ nwaanyị, anyị jee na klọb jee chụ nwaanyị. Mgbe anyị na-achụ nwaanyị, maybe 25 years ago or 26 years ago na Germany, ịchụta nwaanyị jee ṅụ mmanya bifie na apatala onye Igbo ibe gị aha ọzụrụ mara nwaanyị. But ndị Yoruba hụta nwaanyị otu ọbụla ha rị ma jọrọ ha njọ ma mara ha mma, hapụ ma jee ịṅụ mmamịrị or something or jee zụta mmanya, iti ụkwụ. Ndị Yoruba ga-abịa blọk ọ agaghị ekwe ka ije. Onwe onye Yoruba ga-eje gbama nwaanyị ihu okwu na-awụhụ olia enyi gị nwoke ịghọtara. But onye Igbo ga-eje double cross onye Igbo ibe ya. Onye Igbo ga-esi n'azụ were kaadị nye. Onye Igbo ga-esi n'azụ kwuo okwu dị aṅaa iji mebishie integrity onye Igbo ibe ya. Ndị Igbo jọrọ njọ by nature. Nsogbu niile m nwere na company m was caused by ndị Igbo. Ndị Igbo bụ ndị ọjọọ, ọwụ ndị a na-anwụ. Onye na-anụghị nga anọli ozu asị ya bọma ya esi n'ụkwụ na abụọ. But Nnamdi Kanu aga-asị na ya anụghị nga anọli ozu because he was briefed every time ihe na-eme na IPOB. Nnamdi Kanu dige m oji sị m, hey, they're working the one. Bịa ka anyị jee banquet ndị DOS hiwere. Aga m asị ya onye ọma, echi nwachi gị ọnwụnwa, aga m anwachi m ọnwụnwa, aga m eso gị eje. Because Nnamdi Kanu na-pretend na ya ama ndewu ndị iro ya. But ọ kwesịrị ịma. But ya wụrụ na Nnamdi Kanu sị m, they're working the one, na ya chọrọ ka anyị je banquet because na ya kajara akaja, because na ya nwere ọla ọ ga-awụ, enye nshi na ya ga-anwụ, enye nshi na ya ga-amata. Ọ na ya kajara akaja wụrụ na abịa igbu ya disappear, or maybe agba ya egbe ya disappear, or ndị iro bịa ya, that is na ya kajara akaja, na ya kwadoro akwado na mbịa ka anyị je. Isi ya the leader of the indigenous of Biafra, na mụ nwe m kwadoro akwado na akajara m akaja na aga m eso gị eje. But anyị je mekwe kpọtakwa ndị na-eme ihe siri ike in case ya wụ na enidiri mgbe a ga-eme ihe siri ike. O mee soro Nnamdi Kanu jeme. But ya laa na amaracha amawo na m ga-eso ya eje banquet Chike dozie m na ndị otu ha, aga m eso ya eje. Nnamdi Kanu, you will be on your own, aga m eso gị eje. Maka ị na-pretend as if na ịma ndị iro gị, wara asị kwesịrị ịma. Onye ọbụla nọ na IPOB since day one of the rendition of the leader of the indigenous of Biafra to today, na-ama na DOS wụ ndị ọjọọ,
ndị chum ndị nchi na aja onye ha na nwanne ha kwuje ịchụ nta ahapụ anụ a ga-agba gbamọkpa nwanne ha ahapụ ihe a ga-achụ chụmụkwụ nwanne ha. onye ọbụla sị na ya ama na ndị ewu ndị ọjọọ, onye ahụ eziokwu anọghị ya n'ọnụ. DOS nọ nga ahụ mgbe ụmụnwaanyị highway bidoro coup. DOS nọ nga ahụ mgbe Simon Ekpa bilitere. I'm not attacking Simon Ekpa. Simon Ekpa wee enyi m. I am not attacking Simon Ekpa. I'm just stating the fact. Mgbe Simon Ekpa mgbe o nuburu against Nnamdi Kanu, o nwere mgbe ọ dị against Nnamdi Kanu, nwee mgbe o charịrị nozie with Nnamdi Kanu. But no matter what happened between Simon Ekpa and Nnamdi Kanu, Simon Ekpa wee enyi m. Aga m ekwu okwu ọjọọ gbasara ya maka ọ nọghị ya right now. Ndị DOS nọ nga ahụ mgbe asị ha na ọ tọgbawa nne Nnamdi Kanu. Ndị DOS nọ nga ahụ mgbe asị na nne Nnamdi Kanu washawo. Ndị DOS nọ nga ahụ mgbe asị ha na the family of Maazị Nnamdi Kanu were a family of Sodom and Gomorrah. Ekwurie na all IPOB platforms ha niile nọ na DOS nọ ya from all 90% of IPOB members be na abroad, or 95 ha niile nọ ya. Onwe onye gasị na ya anọghị na akpọrọ nne Nnamdi Kanu ashawo. Onwe onye nọ na IPOB gasị na ya anọghị na DOS si na Nnamdi Kanu awụzighị onye isi na ọzọ Chike Doziem. Onwe onye na-anọghị ya na. You have to understand. Chike Doziem na onye na-akụrụ na ha ogele n'ime ọhịa. O nwere onye na-akụrụ na DOS ekpe, na-akụrụ ha ekpe, na-akụrụ ha ogele nọ n'ime ọhịa, na-akụrụ ha ogele. Chike Doziem na ndị otu ya na-agba n'ezi. And each time e nwere agent ha na-esend. There was a time they used her Simon Ekpa a couple. There was a time they used her Chinua Achalono a couple. There is a time he used Bridget a couple. There was a time he used Dr. Azoka a couple. There was a time he used Nelly Ofebu a couple. Ha use Ojuofo till today. Each of these people ha use, even this idiot Ima powerful. They used Ima powerful. And any one of those people who change when rethink or when opportunity in Oji direct from Maazị Nnamdi Kanu directly. Onye ha confirm onye no Maazị Nnamdi Kanu kwugo okwu. Onye ahụ change that person awụrụ enemy. Otu ị ga-eji agwa m na these people who a member who na work with Maazị Nnamdi Kanu. Mgbe Simon Ekpa changed support Nnamdi Kanu, ha dumpo Simon Ekpa. Mgbe Nelly Ofebu support Nnamdi Kanu, they were enemy. Mgbe Bridget support Nnamdi Kanu, they become enemy. Onye ọbụla pụtara ni
na support Nnamdi Kanu enemy DOS. But the only person na achọ ikpere na here wejiokwu Maazị Nnamdi Kanu. I think normal, but just pretend as if na yama. So that's why MGC ya gawe banquet with ndị DOS agame sonye. Unless amam no kaja amam no their way na ndị ewu ndị iro ye. Because agame eje nsoro eje nga ahụ ndị iro ga-ebuzo ebusom before. Enwe relative Nnamdi Ezebinro Nnamdi Kanu Tawo 15th of February 2026. Enwe relative Nnamdi Kanu Nnamdi Ezebinro ya na Ojuofo na aka na-arụ ọrụ till today. Ya na Chikedozie m ka na-arụ ọrụ till today. Na-eme appear na IPOB platform dị supported by DOS. That person who only Nnamdi Kanu. Onye hụ m nwaanyị ma nwoke. Ya wụrụ m asị o nwere ihe a na-ekwu si onye ahụ na-agwọ bata n'ụlọ m. Ele ihe m ga-eme, aga m ebu ụzọ hazie onye ahụ. Then because there was a possibility na agwọ ahụ bịara bịa igozi m because I am the working the one. I repeat, agwọ na anybody who family member Nnamdi Ezebinro onye ahụ na ya na Chikedozie m na-arụ ọrụ till today. Onye ahụ na-eme appear na IPOB platforms sponsored by Chikedozie m by DOS. Onye ahụ bata n'ụlọ m na-agwọ. The working the one may be ụzọ hajigodo onye ahụ hajie ye mara na wasn't a threat. And then every possibility na agwọ hụ bịara n'iso bịanị abịa mbe igbu m na ọ bịara bịa goji they are working the one. And I hope Maazị Nnamdi Kanu will do the same. Unless ma ọjọọ soro na-aghọrị onwe ya. Eziokwu na-agbakọ, eziokwu na-akọ na nwere ihe like hụ ka asị na nwanne gị ọ na onye agbata obi gị ọ na onye ezinụlọ gị wụ sabo nyere nne gị. Ọ na-afụ ụfụ. But that is the fact. DOS wụ number one enemy Nnamdi Kanu. Kamgbo 4 years the leader of the indigenous people of Biafra Jenonona Nga, DOS has sabotaged him from day one to today. But then when nwaanyị achọ m ịkpọ ya aha ama m reason m ji nchi ime address obi a na-ekpe m ma gba nkịtị. But aga m atry ikwu okwu gbasara ya without referring here by name. Amamo ma ga-enwe ihe ga-eme n'ọbịanihu. Achọghị m ịkpọ nwaanyị a. Nwaanyị a wụ the latest onye ndị DOS na-use right now. Nwaanyị a wụ the latest person DOS na-use. And ọma otu ihe ji bido. Nwaanyị a ama nga mmiri shiba na opi ụgbọgịrị. O nwere ihe ọkọ gadorate na ha kọrọ na ya na Kanu nta awụhụ a member of IPOB. Kanu nta mụ na ya kwuje England na IPOB meeting. Ye duru n'isi ocho ndị IPOB. Kanu nta na-eje IPOB meeting na England. Kanu nta so rent ye ụlọ na boss ngeji na-eme Radio Biafra in the beginning. Awụhụ onye IPOB. So nwaanyị ama nga n'oli ozu
ya akọrọ ihe akụkọ akọrọ na so that means enwere ndị kọkọrọ na ya akụkọ, enwere ndị na-agba ya ihe ọ cross check ihe. Ọ sị na Kanu nta awụhụ a member of IPOB. Even na Munich na Germany ebe anyị bi, ana m eme attend IPOB meetings a na-eme. Kanu nta nọ na kamera dị a, ahụla m ya n'anya m ka awụhụ akụkọ. So nwaanyị a ama esi na ha gwara ya na Kanu nta awụdụhụ na ọwụdụhụ a member of IPOB. Ha ka ọ na ya fere ka ụkpala, fere ka oke ọkpa, fere na-ebushachi na-eche. Enwere onye nọ na-akụrụ ya ekpe, nwaanyị na-agba, but ha na-eyuzi otu ha ji yuzu ụmụ nwaanyị ndị ọzọ, ma Nele Ofegbu, ma Azụka, ma Azụbụike, Dr. Azụbụike. Ha yuzucha ha dọmpụọ ha, or use and dump. O nwere somebody na-akụrụ na ha ekpe, and onye ahụ nwere something within Nnamdi Kanu. The only thing na-enye ya happy ịhụ na the enemies of Nnamdi Kanu emene abawanyene, anaghị eje. Onye ha na-anọ ebe ndị hụrụ Nnamdi Kanu n'anya, ọ na-anọ ebe nwaanyị si na ya ma na Kanu nta ma ọwụ member of IPOB. Nwaanyị ọma how many times na England mgbe anyị gara na protest na England, protest IPOB, nwaanyị ọnụ ya the first rendition ọgụ niile alụrụ. The worst part wụ na enweghị accountability. Nnamdi Kanu hapụrụ ndị niile na-agba ya okwu, ha na-agba ya okwu na-eje ya na pad ha in the back na-arịrị ha aka n'azụ. Nnamdi Kanu enye astandebe gidigbam si no, iwe enemy. Ihe mere ndị enemy ihe ka na-alụ ya ọgụ, ka na-ama ya mma na-eje. Nnamdi Kanu na-afụ ha brizi, a na-agba ya ụkwụ na-eje, a na-egbu ya mma na-eje, a na-eri ya ụgbakọrọtele na-eje. The same people o sabotachiri ya 2015-16 wụkwa the same people sabotage ga-eti almost the same thing. Ihe niile has to do with the same thing. O change be Nnamdi Kanu tete n'ụra hụ ndị iro gị, tete n'ụra. I was there in England mgbe a lụrụ ọgụ the first arrest emere Maazị Nnamdi Kanu. Chikedozie was successful because enwere assistant onye ndu, and ana m ajụ why Maazị Nnamdi Kanu emebe appoint assistant onye ndu so that ka erelu in Chikedozie na ndị otu ya. Are you telling me that Nnamdi Kanu cannot do it? Oh, ya create a group. And one also create any. Owu Ziki create ye. Owu Ojukwu create ye. Nnamdi Kanu create the organization no. Aya woni ishi. Oga wugide ni ishi. Daga the last day. Nnamdi Kanu will never be replaced. I, the working the one, I create a group. Social media, social weapon. Nnamdi Kanu ga nọgide n'oche. Even daga mgbe ọ ga-eji mkpara na-aga, ọ ya ga-eji aka asị ngwa onye na-eme n'oke na onye echechitere na ya oji, ọ ya create ye gachọ ga eje create ye kegi ịchọ wụrụ ụdọ jamagbu onwe gị, ịchọ jeme ịga na mmiri, ịkpọrọ ya family business, ịkpọrọ ya gịnị, jeme ịga na mmiri, jegbuo onwe gị, je commit, je were mma
nwee ga n'ọmị je nwee ga na mmiri gbuo onwe gị. Ọ ya kreetiri ya gachọ pụọ kreti eke gị ka ndị Igbo soro gị. Nwaanyị isi na ihe gbasara IPOB na ọnụ igbu iwụlụ gị mechie ọnụ nshi gị, nshi ọnụ rere ere. Ele ebe nụ mgbe e kreetiri ya? Ele ebe nụ day one of the rendition? Ele ebe nụ first year of the rendition? 95% of ndị IPOB gbaga ya okwu. Nwaanyị Chineke, ele otu ndị mmadụ ji ihe ha na-ama ha eburu ya n'isi, ihe ha na-ama ha eburu ya n'isi na-akọ kọkanye onye kọrọ na ha ni. Nnamdi Kanu gere ntị. Nnamdi Kanu onye ọma, ọgọ m nwoke onye ọma, gere ntị. Ọgba niile akpọrọ m gị ugboro ole, gere ntị. O nwere ihe m ga-ebororo from Bible. Ọwụ na ana m epromote Bible, ọgwụkwa na ana m epromote ekpukpere ndị ọcha butere n'ala anyị, but o nwere ofu ihe ndị ọcha dere nga ahụ asịga m ihe Jizọs dere, because asịga o nwere ofu ihe ndị ọcha dere nga ahụ m ga-ewere asị, I think no na John asị, the enemy cometh for one purpose. I'm paraphrasing. The enemy cometh to kill, steal, and destroy. I think no John. I think John 10:10 or something. I say, the enemy cometh to kill, steal, and destroy. All the whole Nnamdi Kanu niile based on this principle. They want to kill him literally, and they want to destroy your creator. And that's what he's doing. Nyawo tunyede. But Nnamdi Kanu achọghị ikpe. Ọwụ na ọma, but ọ chọghị ikpete. Ọ him ji si Nnamdi Kanu jeme banquet with ndị ofiliwu ndị enyi ya ga meso ya eje. Olesi ma dem sure na ọ matala na DOS wu ndị iro ya. O meso na ha je. DOS will just inherit. Nnamdi Kanu would, according to your lawyer address, this is my brainchild. Oh, yeah, creator here. There is no IPOB without Nnamdi Kanu. There is no IPOB. There is no DOS without Nnamdi Kanu. Nnamdi Kanu with DOS. DOS with Nnamdi Kanu. You can remove DOS. IPOB gana ejeni hunaga. DOS wu some group of people Nnamdi Kanu say nde urono caretakers. Nnamdi Kanu wonye create here can say caretakers say no undo ochu, no undo ojo, no unde nshi na aja, no sabo, which Nnamdi Kanu confirm on ya na nde undo ochu, na nde undo ojo, joronjo, joronjo na ha de compromise. But Nnamdi Kanu him na jo ni kuru na nde de la compromise, o madole de compromise. Ya wu bedikwe mmadụ abụọ compromise na DOS. So amazi ndị a ga-eze. So that means ha niile wu suspect. The only enwere 17 persons nọ na DOS. Ọ na-anị madam nne ya anya, nwaanyị Chukwu so na ahụ na high sea. Nwaanyị Chukwu wurene dome kwiga Nnamdi Ezebi nọ n'azụ.
Owunde me farini. Kwechana eyelashes na akọ anya belebele. Ka okoba. Madam Nene anya nwanyị Chukwu sana ahụ. Chukwu kpọdrene. A woman behind a successful man. Madam Nene anya. Madam Nene anya one of the member no na DOS na adịghị compromised today. Nwere direct communication with the Supreme Commander on a daily basis. Ndị ọzọ asha atụrụ ha otu ibu otele, tụrụ ha otu ibu ọdụ, tụrụ ha otu ibu otula, fere fefuo. So DOS are compromised. So I will not trust them. Can play ihe nwaanyị na-ama ebe a nọ tụma nwaanyị ime. Ọma onye tụmara nwaanyị ime. But ya na-agwa gị onye nwe nwa. Ọnụhụ ga-anọ tụọ nwaanyị ime. Ọ sịghịkwanụ na spirit gwara ya, na mmụọ gwara ya, no maybe na onye ọcha gwara ya. Ọkọ ga akụkọ akọrọ na ya akọrọ. But ojuhu ndị nọ nga ahụ. Ihe gbasara hip hop gbasaworo onye Ka anyị ọbụla. gere nwaanyị. Biko Igbo niile lite. Gwa ndị a ma onye ọbụla ti ihe ọnụ ma lawyer eji ma akọ ma ụmụnne ka na Kalu cannot And I'm like stay in prison now run the affairs of hip hop. It's na Kalu say in a direction no. Nwa m na-asị m, gịnị mere m ekwu Ndị ihe? gọọmenti ghọtacha ya Gịnị n'ụdị mere a. m ekwu hụ share my Eche ha gazie videos? were pin si ya ị ga-enye ndị Share chọọchị na these adịghị videos. na-amụ. Ya anya na-enyezi ha instruction otu ka ya mma. Share my videos Anyị nwere ike and chite one day ya subscribe. asa ya no So more that Biafra. ka Okwe? nwa m Mba. dị happy. Igbo bụ Igbo. Because Anyị all ga-elite ma na n'ọtọ ihe mụ na-ekwu anya. na Every social media all the support time. Share and anyị subscribe. nwere Biko nụ. inye Eji iPod. m chukwuri ọnụ. Share and subscribe. Ihe gbasara hip hop gbasaworo onye ọbụla. Biko Igbo niile lite. Gwa ndị a ma onye ọbụla ti ihe ọnụ ma lawyer eji ma akọ ma ụmụnne ka na Kalu cannot stay in prison now run the affairs of hip hop. It's na Kalu say in a directive no. So enwezi eshi ndị gọọmenti ghọtacha ya n'ụdị a. Eche ha gazie were pin si ya ị ga-enye ndị instruction na adịghị na-amụ. Ya anya na-enyezi ha instruction otu ka ya mma. Anyị nwere ike chite one day ya asa ya no more Biafra. Okwe? Mba. Igbo bụ Igbo. Anyị ga-elite n'ọtọ mụ anya. Every support. You have to understand. The first person used this terminology. The first person used this terminology won a meeting after the rendition. 2 weeks after the meeting, 2 weeks after the rendition, Wunga, Omwani Highway gather na plot Otage J move through Nnamdi Kanu. Or the first time Azoka say, Nanyage Ekpe Konye no na dungeon na-enye order. Simon Ekpa we ni nwoke, adem against him. Then Simon Ekpa ewerezie ihe, may expand. Kumezie na Nnamdi Kanu ga-enye order from DOS. So mgbo DOS hụrụ na Simon Ekpa arla so mighty, aremna big, anyu mme mmamre elu, akara na ha ememezie Simon Ekpa attack and bidozie ọha wunde kwugezi ihe now. Ụmụ highway kwuru ya na Nnamdi Kanu ga-enye order from DOS. E kwuru ya na IPOB platform a more powerful that idiot kwuru ya na Nnamdi Kanu ga-enye order from DOS. Ha niile kwugeri today. This terminology ebido hụ taa. Onye nọ na their playbook. Onye ọbụla ha use ka onye ha ga-agba ya si ya kwuo. But gbanụ nwaanyị esi ya jee jụọ ya ebe ụmụ nwaanyị highway ended up. My story about ụmụ nwaanyị highway. Nwaanyị adịghị more powerful than Dr. Nelly Ofegbu. Onwe ebe nwaanyị ruru na Dr. Nelly Ofegbu.
Dr. Ofegbu Karaka, very powerful and mighty, can speak. Carry on, but Jejo ele benhinine end up. Ya boma Nnamdi Kanu krikri. Oge end up. Ochindo ọzọ ji end up. Nnamdi Kanu created this organization. Ndị Igbo eme ya adopt. Maga like here, je create eke gị. Ndị Igbo mee ya adopt. Were ya ejeme. Ele ihe ga-eji mere ne mmadụ ibe gị anya ụfụ na ihe ohi mere. O nwere mgbe Nnamdi Kanu gara ala Igbo gburugburu jerio harịrịọ sị na achọrọ m create organization na nsụkwa m na mme ihe sign ya na akwụkwọ nọ. Nnamdi Kanu na Kanu nta nọ na England create ye spend ya years mee invest ihe etone. Ugbu a onye na-anọghị ga-anọ hiwe ihe abịazie na-enye ọda na-achọ ịkọwa ga-achọghị pụọ create a group ke gị kpọrọ Chike Dozie m ka ha create a group ke ha ọwụ nsogbu. Uche Mefo nwere group ke ya, Simon Ekpa nwere group ke ya, enwere other groups, Nnadi nwere group ke ya, Elahe ya nwanne anyị nwoke a na-akpọ Wazurike nwere group ke ya. Ele ihe wu nsogbu, ele ihe wu ihe na-awụ gị hiwere gị na-ji were ụkwụ abụọ na-azọ ihe n'onwe gị hiwere. Jee create ike gị. The thing yara si okay na na-achọ wohe nọ na IPOB Nnamdi Kanu create. Fine, jee create no group ke nọ. Nwanyị awụghị member of IPOB or maybe attend IPOB meeting before in person. Them attend in England and here in Germany. Nwanyị maybe attend IPOB meeting before ever in person. Ihe niile ọ na-akọ ihe somebody kpọrọ ya na WhatsApp na phone kọọ na ya gba ya ihe oge ekwu tinye enu na ose gba ya ihe oge ekwu. Or send ya WhatsApp say shade na crocodile tears nwanyị were fere kopala fere jeme. Oge end up nga ndị ọzọ ended up. Nwanyị adịghị more powerful than Dr. Nnamdi Ofegbu. Biko eweliwe na akpọga m gaa aha mụ na gị kwukọtara na aga m akpọga aha bete akpọga m gaa aha weta ihe ọma akpọga m gaa aha iji kpara gị Dr. Nnamdi Ofegbu. Biko violate gahụ m agreement mụ na gị. Biko asị m na aga m akpọga aha imebichi aha gị but ugbu a ekwuge m ihe ọma gbasara gịnị. So Nnamdi Ofegbu dị powerful, the mighty, can speak, can articulate ihe ọbụla ọ chọrọ. And maybe also nwere cash iji finance ihe ndị ọ na-ekwu. But nwanyị jụọ ajụjụ otu ụmụ nwanyị highway niile ụtọpada azụka. What about Chinwe Achala ọnụ? Nwanyị maka ebe ha niile ended up. Ha pushuru the same thing na-epush na ha na-epushu Chike Dozie m na onye ahụ nọ na-eji na-akụrụ ha ogele na-achọ ha ịpụta fully declare na ya wee neme Nnamdi Kanu. But one day Chukwu ga-agba ya ọtọ. Anyị ga-ahụ oteleye na social media. Ihe niile ọ hide anyị ga-ahụ ya. Onye ahụ na-akụrụ na nna ekpe na-akụrụ na nna ogele Chukwu ga-agba ya ọtọ. Anyị ga-ahụ ya. It shall come to pass. It shall come to pass one day.
that onye na-eri Nnamdi Kanu gbakrọtele na-egbuye mma mmiri na Chineke Chukwu ndị Igbo kamala ọzụzụ Amadioha nna m ọta mmiri Nworie Njaba ga-abọ ya nneka ụbọchị ga-abọ ya otele ya eyere oye anyị ahụ ikenye na soshal midia ya wụrụ nwaanyị anyị ahụ ikenye ya wụrụ nwoke anyị ahụ tụnye na soshal midia onye na-akụrụ na ndị ogele na-ehi ha je n'ukwu na-asị ha tapụta achịma the leader of the indigenous people of Biafra Nnamdi Ezobire anyị ga-ahụ otele ihe anyị ga-ahụ tụnye na social media. It shall come to pass because the eyes of the awakened one has seen it and my mouth has declared it shall come to pass. It shall come to pass that day he that has the best interests of the Biafran people at heart will never regard he or she na-egbuye mma mmiri na-eriye ụgbakọrọtele. It shall come to pass. Onye agwụrụ agwụ, onye eriri eri, onye ọzọrọ na azọrọ, onye fere efe, that day that the leader of the indigenous people of Biafra ga-apụta, anya ya ga-emeghe, ọ ga-ahụ otele nshi onye iro ya. And mgbe ahụ, because gị hụ the behind of the Paiwan Tapa, ihe Paiwan Tapa na-akọ na-atọzi ụtọ. Nnamdi Kanu, the leader of the indigenous people of Biafra, ga-ahụ the behind of the Paiwan Tapa. And ọ ga-asị dị ochi ihu, buru ihe na-akọ iwu onye ụchụ, buru pụọ. It shall come to pass because the mouth of the awakened one has declared it. It shall come to pass. Ọnwa mgbe nta ihe m na-asị ka ndụ Nnamdi Ezobire ka ndụ ya dịrị ọnwa mgbe nta nwaanyị anụghị nga anụli ozu but somebody akọrọ ya akụkọ ihe gbasara POB ya na suggest na Nnamdi Kanu enwezighị ike n'ozi Chikedozie m ozi na Nnamdi Kanu cannot ọ sị na ewere azịza rega Nnamdi Kanu na amụ ha ekwu the same thing ndị ekwuru 4 years ago ụkwa ihe ha chetara na ya akọrọ yawu jeme. Nnamdi Kanu can never be replaced. Ma chukwu gogolo ọkọkọ Nnamdi Kanu ala Igbo ga-agbabi abụọ. A ga-akụwashi ala zoo forever. Ndụ Nnamdi Kanu dị. Nnamdi Kanu can never be overthrown, can never be replaced. Ihe ọbụla nna chọrọ gbawanụ because ụjọ na-atụ ha. Nnamdi Kanu pụta, a ga-asị ha ngwa wetenu ka anyị calculate ya ka anyị mata otu ihe ji mee ka anyị mara ihe niile nno mere ma ihe m domere ọdịkwa otu ọ dị ma ihe nọ n'ọdịkwa otu ọ dị ma ihe asị nọ jide ọdịkwa otu ọ dị bụ ihe etinye gị n'aka ọdịkwa otu ọ dị. Onye ha na-eji achọ ka finally ka ha kpafuo ọbara Nnamdi Kanu. Akwụma powerful pụtara bịa kwuo okwu si onye ha chọọ m ịkpọ ya aha ọwụ ndị niile nọ na DOS ka m na-akpọ aha. Ọ naanị mmadụ abụọ ka m na-akpọ aha madam nne ya anya onye kwụrụ na with the supreme commander and that idiot a na-akpọ Chikedozie m efulefu onye ụchụ. Ọ naanị mmadụ abụọ m na-akpọ aha. Ima powerful pụtara that idiot a na-akpọ Ima powerful ọ pụtara sị na-eme expose DOS ndị ya na ha na-arụ ọrụ ugbo ọfọlọ not of favor na ọ gbaghachim na ha ike na-ekwuzi otu ha ji achọ ha ka Nnamdi Kanu pụta. Onye ọbụla ị hụrụ na-epushu oju ọfọ, onye ọbụla ị hụrụ na-epromote DOS gbalaga onye ha onye iro Nnamdi Kanu.
ya hụ gị nga naanị gị nọ oge egbu gị ya hụ na ịmata na ịhụrụ Nnamdi Ezebiru n'anya onye ahụ ga-akpafu ọbara gị because a chọrọ ha ka ewepụ ihe gbasara Nnamdi Kanu na-afụ ha zizizizizizizizi ọ na-afụ ha zizizizizizizi ọ na-afụ ha zizizizizizi a chọrọ ha ka akpafu ọbara Nnamdi Kanu. Their spokesperson si ka ha gbupụ ya isi. Ikenga kwuru ya. Aga m end ka m gaa rie nri ka m gaa lekọta ezinụlọ m. Achọrọ m ispend oge buru ibu, but ana m asị nnụ biko share anụ my videos. Ya want to share be before biko share ya. Ya want to subscribe so that mgbe ọbụla m nwere ohere ịpụta ikwu okwu mana nọ na onwebe ihe ọbụla m pụtara kwuo elecha ihe ha gbagharịa ya ada n'ala. O nwere ihe ọbụla m pụtara kamgbe ejigide Supreme Commander, o nwere ihe ọbụla m pụtara kwuo ever ya wụrụ ashị enwebe. Ana m anọkọta m apụta ma ị ga ọnụ m na-akọ yawo. I don't do that. Nwaanyị na-agagharị nọ aga m ebo ya ebubo nwaanyị m na-achọghị ịkpọ aha. Chukwu asịbe m kpọ ya aha beto nnọ ma onye mkpuge nnọ ma nwaanyị mkpuge nwaanyị m na-ekwu nwaanyị nọ na foto ọ ya ka m na-ekwu. Aga m ebo ya ebubo na akwụrụ ya ụgwọ. Achọrọ m ibu mmadụ ebubo. Aga m ebekwa ya ebubo na o mege ihe eke ya ji nwee ego. Aga m ebo ya ebubo. But ihe m si wụ na ihe m reshọrọ of na enwere ndị onye na-amanipulate ya na-enye ya information na-ezughị ezu, na-enye ya information na-eye ha eye, na-enye ya information na-awụghị eziokwu, and ya wụrụzie at the end of the day ya wụ na onye ahụ ji brain ya na-aṅụ akamụ, na onye ahụ ji brain ya na-aṅụ akamụ beta ọma. Yesterday was the remembrance of the burial of the mother of Nnamdi Kanu yesterday. Ana m asị ka mkpụrụ obi ya ka ya na ndị nne nna anyị ha nụrụ na-ata ọjị, and also His Majesty ana m asị ka mkpụrụ obi ya ka o soro nna nna anyị ha na-ata ọjị, na-aṅụrụkwanụ nkwụ, na-aṅụrụ mmanya, na-enwe aṅụrị maka ha ji ndụ ha ji chụọ aja, which I am aware of gbasara IPOB. Asị m ka Chukwu ndị Igbo ka onye ha ihe kwesịrị inye ha, ihe kwesịrị inye ha, ka mkpụrụ obi ha zuo ike. Ise. Nwaanyị somebody dere aha nwaanyị but achọrọ m ịkpọ ya aha, akụkọ m na-akpọ ya lọlọ. O nwere a lot of idiots na parade themselves na social media na-akpọ onwe ha lọlọ. Di ha wụhụ onye eze, di ha wụhụ chief. Onye a na-akpọ onye lọlọ nwaanyị kara aka kajara akaja jee na mmiri kpaa ibu ndị mmiri. Nwaanyị mmiri ka a na-akpọ lọlọ. Ọ wụhụ ụmụ nwaanyị na-parade onwe ha na-akpọ ha lọlọ, ha na-ezuzogharị. Lọlọ wee chichi a na-echi nwaanyị kara aka kajara akaja, nwaanyị na-eje na mmụọ akpọ ya lọlọ.
ọnwụ ndị na-eje anata oriri, ọnwụ ndị na-eje akọ aka na chọọchị, ọnwụ ndị na-etighe eyelashes na-ezuzugharị na social media na-emejiri coil daawụ lọlọ nwaanyị kara aka kajara akaja na-eje na mmiri na-eburu fanta, buru banana, buru orange, jee na mmiri, jee nye nne mmiri, jee nye agụ isi. Ọwụ ndị na-ezuzugharị ndị ara, ihe nwere na-awụ lọlọ ndị ara. Nwaanyị a na-edisivu ya, ọwụkwa ya ka m kpọga lọlọ ndị ara ahụ, ọwụkwa ya asị m na enwere, ọwụkwa ya akparịgaghị m ya. But ama m na nwaanyị rating ya na social media ga-ada, rating ya ga-ada na social media, because very soon ọ ga-awe liability to DOS and ha ga-adọmpụ ya, and ha dọmpụọ ya, ha chọmazi ụzọ ha ga-eji a silence eme ka achọ ka eme ka information ha nyere ya ka ọ ghara irelease ndị na-enye those information. Nnamdi Kanu would the Supreme Commander of the Indigenous People of Biafra. Nnamdi Kanu with the head of finance. Nnamdi Kanu with the head of policy. Nnamdi Kanu win here in a woku chong bon IPOB. Nnamdi Kanu can remove Chikedozium. Nnamdi Kanu can remove all the members of DOS. Nnamdi Kanu can remove all the coordinators. Nnamdi Kanu can remove everybody non IPOB. May appoint a new people. Aya create ye. Gachon je make kegi je create kegi. Kandi bo John yage. Igawu ihe onye ọzọ jimere ga-apụta bịachi n'oche because if no ne na-ata okporoko agụmagị ga-amaji m akpa ihe ụkwa ihe ga-eweta ego anyị mejiekwe ihe ama ihe ego ga-apụtakwa na ihe onye ọbụla emejiekwe ndị egbuo n'ụzọ, ndị ata n'okporoko, ndị ata n'ụgba, ndị aṅụ na mmanya, ihe onye ọzọ hiwere nnọọ ndị ọjọọ. Ndị Igbo nnọọ ndị ọjọọ, nnọọ jọrọ njọ. Eji m obodo a bifo m apụọ, ana m ekele Kanu nta. Ewepụga Kanu nta, anaghị egbu onye Nnamdi. Asịgaghị m na ihe niile o mere na ọ dịcha perfect. There might be some mistakes which people na-eme mistake, but ewepụga Kanu nta, anaghị egbu onye Nnamdi. Since 2016 jee jụọ na ajụjụ ele ihe mere 2016, ele ndị lụrụ ọgụ, ọkwa mụ na Kanu nta lụrụ ọgụ na 2016 and today. Jụọnụ court case niile emere na England, ele onye jere the court case? Ọ Kanu nta jeme ya kpọrọ madam nne ya anya jeme onye m na-eji asị a woman behind the successful man. Court case niile ejege na England, Kanu nta madam nne ya anya, Kanu nta madam nne ya anya, Kanu nta madam nne ya anya. Court case niile ejere na Biafran land, Emmanuel Nnenna, the first rendition mgbe nwaanyị m nọ na Nigeria, ọ ya na-eje court case, ọ ya na-eje court case, ọ ya na-eshi nri. Ọ naanị ha ka Nnamdi Kanu nwere n'ụwa gburugburu, ọ naanị ha wụ the direct member of the family. Check it. Nnamdi Kanu nwere at least not less than 50 relatives or 100 na England. Enwere ka ebere court case emere. Ọ gịnị mere abịa aha? Ọ gịnị mere abịa ha court case? Ọ ga-eji wụrụ naanị Kanu nta na nne ya anya ga-eje court case all the whole time. Kpọrọ few ndị IPOB ọzọ ha trọsụrụ. Ọ gịnị mere other relative apụta? Now mgbe ha si na ọ tụgbawa nne Nnamdi Kanu, ọ gịnị mere relatives of Nnamdi Kanu apụta bịa si
Chineke ekpele ihe ọjọọ ndị arụ n'ala na nnọsọ ọtọgba nwanne Nnamdi Supreme Commander of the Indigenous People of Biafra onwere ike pụtara anyị mgbe a sị ya na mma Nnamdi Kanu nọ ashawo nọ ya mụtara na ọ mụtara nwaanyị m na nwaanyị m wụ onye a mụtara na bastard. Ọ gịnị mere onwe onye pụtara anyị bịakwa okwu? Ele ihe mere ni enweghị onye afọrụkwu ibe ekwu pụtara bịakwa okwu? Ele ihe mere ni enwe onye n'ime ha pụtara anyị bịakwa okwu? Asị ha na nwaanyị m na amụtara ya n'ezi maka na ọ nwere pure leg, maka na ọ nwere ihe mere n'ụkwụ. Ha sị na amụtara ya n'ezi na Kanu nta onye akpọ bịa. So onwe onye afọrụkwu ibe ekwu pụtara anyị, onweghị onye agbata obi Nnamdi Kanu pụtara anyị, onweghị onye a mụrụ amụ ọzọ pụtara anyị na-awụghụ Kanu nta, nne nwanne na Emmanuel na nwaanyị m. Enweghị onye ọzọ pụtara anyị, ọ naanị so ndị ka ọzọ bụ mechaa bịarie. So ndị elụgo ọgụ kamgbe 6-7 years na-alụrụ na Nnamdi Kanu ọgụ, ndị ka ọzọ anụnụ mechaa bịarie. Agba ya acha meghee n'anya hụ na ihe na-aganị, meghee n'anya hụ na ihe na-aganị, na enwere ihe na-aga underground, na enwere ebe mmiri si baa n'opi gbọgịrị, enwere ebe mmiri si baa n'opi gbọgịrị. Ọwụhụ naanị ka m hapụ. Enwe nwanne Nnamdi Kanu taa 15th of December 2026. Enwe nwanne Nnamdi Kanu na-eje na redio Biafra na-ekwu okwu. Enwe nwanne Nnamdi Kanu na-eje na Rapture Media na-ekwu okwu. Enwe nwanne Nnamdi Kanu na-eje na Family Writers na-ede ihe na-ekwu okwu. Enwe nwanne Nnamdi Kanu ma nwoke ma nwaanyị, ma onye alụrụ alụ, ma onye amụtara amụta, ma relatives, ma ọwụ onye bi na afarakwa ibeku na-eje nga ahụ na-ekwu okwu ha na ha na-akọmuniketi. Hụchaa mgbe okpuru ndị mma mmiri ndị na ụgbakọrọtele ndị eriri Nnamdi Kanu for 4 years na-eche Chineke kpọọ that useless efulefu, that useless idiot nhụ that efulefu nwere mkpara kụwa that idiot isi ya nwụ ya wụrụ mkpọrọ ma agama eje wee shime were mkpara kụọ n'isi kugbuo ya. Chineke akpọ that useless idiot ha ọkụ. Onye ahụ wụ idiot, wụ bastard. Ekelene m nwaanyị kara aka, ekelene m madam nne ya anya. Ndị IPOB ka na-agba ya akwụkwọ na Germany. Ndị IPOB DOS ka na-akpọpụ ya na court na Germany. Enweghị onye relative Nnamdi Kanu kwuru n'okwu na-awụ Kanu nta na-asọpọtụ ya. Asị m ya ejide ka o ji ya da na mba, ụgbakọrọtele na mma mmiri nne ndị ụmụnwaanyị ha wee gburu ya. Chinweachela ọnụ ụmụnwaanyị highway Azụka Bridget nwaanyị dọkịta ka m ga-ekwu, achọ m ịkpọ ya aha. Ụgbakọrọtele niile ha eriri ya na mma niile ha egburu ya. Emechakwa ọ dịla vindicated na aka ya dị ọcha.
Oh, ya wụ the only member of DOS aka ya dị ọcha ndị ka ọzọ wụ ndị ụchụ kwuru ihe. I don't care ihe Nnamdi Kanu kwuru. The whole DOS members minus Madam Nene anya ndị ka ọzọ wụ ndị ụchụ because ama m ahụrụ m ha these 4 years ihe ha dere ihe ha kwuru ma ndị pụtara na bịa sọpọtụ ma ndị na-apụta ahụrụ m ha. ihe ndị Igbo ma wụ Nnamdi Kanu. Nnamdi Kanu wụ ọchịagha asị akọwashiwa asị eme ihe siri ike mewe ihe siri ike asịkwa na onye ọbụla daa jụụ DOS is irrelevant. ha wụ ndị ụchụ ndị ọjọọ jọrọ njọ ọjọọ. Chineke ala Igbo na-agba aghara onye ya na nwanne ya kwuji ịchụ anụ. Chineke ala Igbo efuone onye ya na nwanne ya kwuji ịchụ nta hapụ nta chụma agbịrịgba ọkpa nwanne ha. Chigedozie ma hapụ anụ hapụ zoo na-achụ ọkpa Nnamdi Kanu Nnamdi Ezebiro for these 4 years. onye nnụsị m na ya wụrụ na enwere nwanne Nnamdi Kanu relative ye nwaanyị amụrụ amụ nwaanyị alụrụ alụ ya were duga nwaanyị m wụ divine mother Sunday DOS na Chigedozie m na-arụ ọrụ asị m Chineke kpọọ useless that useless idiot on Chineke kpọọ ya ọka. ọ kwuru ya onwe ihe ị ga-eme ị ga-eburu m nshi ị ga-akpọpụ m na Chukwu eji m ofo Chukwu ị ga-akpọpụ m na ekwensu eji m ofo ekwensu. iro nga ahụ wụrụ ọjị gọọ foto ogu ya wụ na ifili na eburu m ga-ebubo na-arị mma ịgwa m ya wụ na ụwa ashị marịọ gị but isi na ị ga-agwa m ije na Chukwu wụrụ ọjị tụọ ogu gọọ ọfọ ma ihe m kwuru ma eziokwu ma ọwa ashị. Chineke kpọọ useless efuri ka gịnị soro ndị iro na-ezuzugharị na-egbu the supreme commander of the indigenous people of Biafra na-egbu ya mma mmiri na-eri ụgbakọrọ. Chineke kpọkwa gị ọkụ ga-efile na anya ama gị na-ebu mmiri a na-ahụ okpurukpe azụ gị na-ebu mmiri a na-ahụ okpurukpe azụ gị ya dị ka anya ama maka aja ọsọrọ gba nkịtị na-ele gị anyị na-ele ihe bịara ile anyị ji na anya ama anyị ma onye na-ebu mmiri ndị Chineke kpọọ useless idiot ka gị idiot ka gị. But I wish Nnamdi Kanu I give me any advice. You like me, I won't create the company. Yes, company, yeah. Guy like and create your own. I won't create the group, group. Group. And when thousands and thousands of WhatsApp groups, he created my bow. Hey, Bute, Obara, me machine. Hey, they created their own. Come machine. Eke washana into 100 places. Ndo for na chi gbuo onwe ha. Gaa chọhụ iso Nnamdi Kanu. Create. Why are you killing yourself? Nwaanyị nọ n'ụlọ ha na-akpọ lọlọ ha na-akpọ ya lọlọ. Kareke create gị. Ndị Igbo ga-eso gị. Ele ihe na-adọwashi uwe gị. Gị na-adọwashi uwe gị. Chineke. Ala Igbo efuone. Ala Igbo na-agba aghara. Chineke. Ekelene m barrister lawyer Ejimako. Barrister lawyer Ejimako dere all applications niile dere na Biafran land na ala bekee everywhere. Lawyer Ejimako dere ya. Ekelene m Emmanuel nwanne Nnamdi Kanu na-eje na court all the time. Ekelene m Nnenna nwanne ha na-eshiri ya nri na-aga mgbe the first mgbe eji ọnwa anyị m na-eshi nri for the whole years ọ nọ
na prison ọnwa anyị m na-eshine ekele m ha asị ha jide ka eji enwekwara ndị ọzọ mma madam nne anyị nwekwara ụmụ nwaanyị ndị na-enyere ya aka ama aha ha madam nne anyị ịgwa m aha ha ma ekele ha but maybe ndị ha ga-achọ ka akpọ aha ha ọrịa ndị iro achọrịma ha but ndị niile gị na ha na-arụ ọrụ kelene m ha enwekwara nwaanyị achọrọ m ịkpọ onye ọbụla aha without permission ekelene m nnọọ ya dịrị na mma Maazị Nnamdi Kanu agwọ na any member of DOS bata n'ụlọ gị or their sympathizers ma nwanne gị ma nwanne gị ma ọwụ ikwu ma ọwụ ibe gị ma nwa amụrụ amụ ma nwaanyị amụrụ amụ onye ahụ na DOS na Chikedozie m na Ojiofor na-arụ ọrụ onye ahụ bata n'ụlọ nke ị nọ agwọ abata just forget about the agwọ subdue onye ahụ batara n'ụlọ gị because onye ahụ wụ onye ụchụ enwere every possibility that na agwọ ahụ bịaga to bless you or to empower you to defeat onye ihe ifiliri iwu enyi gị but onye ahụ wụ onye ụchụ onye iro gị Chikedozie m na ndị niile ya na ha na-arụ ọrụ wụ ndị ụchụ wụ ndị nshi na aja wụ ndị egbu arụ ọbara na-akpafu ọbara nwanne ha o kwuru ihe jee kpọpụ m na Chukwu jee kpọpụ m na Ekwensu jee kpọpụ m na igwe ka ala jee kpọpụ m na Nneka ụbọchị aga m abịa aza gị oku onye na-egbu nwanne ya mma mmiri na-eri ya ụgba krọtele onye ahụ nwee ebe o jere were ọjị jee mmụọ anara ya ọjị ekelere m nnọọ n'ụbọchị taa akarịa na m 1 hour ka m pụọ biko shia anụ ihe a ka Maazị Nnamdi Kanu maybe ka somebody wee jere ya ka ndị nwaanyị na ọnụ na-akụ gbegbegbegbegbegbe ka typewriter nwaanyị ha na-eyuzu na-asa ya isi na-eyuzu ya nwaanyị ha na-eyuzu na-echi igbu Nnamdi Kanu ma mmiri so that ka ọnụ ya mara na enwere ebe ihe isi bido enwere ebe ndị darani and ndị ahụ darani kachakwana ya na ndị ahụ na ya onwe ya ga-adakọ ya ewepụ aka n'ihe gbasara Nnamdi Ezebiro today ana m agwa gị nwaanyị wepụ aka n'okwu ọbụla gbasara Nnamdi Kanu ọgọ nwoke Nnamdi Ezebiro wepụ aka ga-ewepụ ha aka ihe hụrụ ga-ewere mbọ gị niile ị na-asịgaghị m na aga m akpafu ọbara gị ọkwa ihe mkpuke ọhụkwa ịpụọ na ịkọ ụkwụ n'ala gasị na mmere ihe asị m ga-ewepụ ha aka otu ifili na ibilitere na social media ị ga-ada na social media because one day ndị mmadụ ga-amata na enwere ndị sara gị isi ọ na o nwere ndị nyetụrụ gị ka m hapụ ka anyị nọ n'olu Divine Mother. Abungonye nuai, onye kambo nua. Abungonye, Master Prophet nechere mechichomai. Abungonye nuai, onye kambo nua. Abungonye. Onye amụma Yahuwa na-echere mechichomai abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye
Master Prophet Nechere Mechichomae Abumonye Nuwae Onye Kambu Nuwa Abumonye Master Prophet Nechere Mechichoma Abumonye Nuwae Onye Kambu Nuwa Abumonye Master Prophet Nechere Mechichomae Abumonye Nuwae Onye Kambu Nuwa Abumonye. Shalom. For every spiritual problem, there is a prophet meant for it. Until that prophet is located, you will never find solution. So, connect with your prophet today and unlock the purpose of your life. Shalom. Master prophet, the awakened one. Ihe kwuru neme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru neme okorobịa dị mma Biafra spiritual leader the awakened one ihe kwuru neme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru neme okorobịa dị mma Master prophet aka na-agwọ ọrịa ihe kwuru neme okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Master prophet onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye amụma Yahuwah the great ya ihe kwuru neme onye